Ana m agụ akwụkwọ na skuul mana enwelu m enyi nwoke mụ na ya na-abụ na-akwụ bee lọya. So m wee gụba akwụkwọ wee gụsịa, ịmagonu wee nọ Naija na-achọ ọlụ, chọgide ọlụ nweta ọlụ. Mana ife a na-akwụ m mụnwa adịrọ happy ghọta na and achọrọ m ije obodo oyibo. M wee gwa enyi m nwoke sị ya na m chọkwala ije obodo oyibo. Ịmagolu the first time m gwara ya, ọ sị m hapụ ife anwa na ihe ọbụla a ga-eme n'obodo oyibo na a ga-eme ya na Naija. Nọ ndị dị lazy na-eje obodo oyibo. Nya chọrọ ije obodo oyibo. Nya bụ ya nkịtị. So dute etu o si wee respond and no nwekwe one day fa niile nọ with ndị friends ya na-akali ụka. Ọ na-ekwukwe the thing si nọ ndị dị ngana na-eje obodo oyibo. Ịmagolu was against it. Na-echekịta ihe a ga-eme na marọ, nya wee tinyebe akwụkwọ obodo oyibo na-azụ ya na ya gwarọzịa due na ọ dị against it o. So akwụkwọ obodo oyibo wee pụta, nya wee jebe UK. Nya wee lụọ ebe afọ wee kpọọ ya wee sị ya na ya nọzikwa UK o. O wee tie wee sị ya kedu ihe o jire wee gwa ya. Nya wee sị ya nọ maka na ọ dị against it, ịghọta na ọ bụ na ya gụsịa akwụkwọ ka ya kpọgotezie nyanwa ka ha nụba di na nwunye. Ọ sị ya number one, ya dị against it. Ha ọbụla gbasara distance relationship ya chọrọ ọbara ulu na ya na-asịrị ya asịrị, ya ga-achọ nwaanyị ọzọ. Besides na ọ gwara ya na ọ bụrụ na ọ chọrọ ka this relationship continue, ya hapụ akwụkwọ afọ ka ọ nata. Na ọ bụ na ọ gwara ya na ọ chọrọ ime masters, ya ga-achọtali admission na Naija. O mee ya o mesie nyefe anụba di na nwunye. Ya nataba na ya ka ya emie na ya promise lie na ya ga-emie. Ya wee sị ya mba na ya ma mmie. Ya ma nnata. Ọ bụ na ya nweta akwa ka ya tili akwa n'obodo oyibo ka mma. Ọ jụ si ya n'obodo oyibo na nwaanyị ọbụla anụrọ di wee jebe obodo oyibo na ije gba akwụna. And na ya ma nnụ nwaanyị jele ịgba akwụna. Na o nwere ife a na-alụ n'obodo oyibo, especially nwaanyị anụrọ di na ọgbagide akwụna wee nweta ọlụ. Ịmagolu na-ekwu so many things about it. Ọ da akpọzi ya na phone, ya kpọọ ya mie pik na si ya na the next time ọ ga-akpọ ya dị sure na ọ nọ Naija. Ọ sị m nya agụsa akwụkwọ nweta ọlụ, nweta ezigbo ọlụ, bidozie na-ese ndeli ndị be ha ego. Ịmago ndị be ha bido meghelibe nnọọ. Still this guy ekwuru okwu. Nya wee chọzie enyi nwoke ọzọ wee mete enyi nwoke onye ọcha ya na ya na-abụọ na-akwụ. Olu one day phone ring ahụ. Nya wee pik enyi na ama onye na-akpọ enyi nwoke nke Naija nke lọya. Ya wee sị ya na wow, after 4 years i wee lute m, kedu ihe ọ bụ? Ọ sị ya na ya chọrọ ịfịa. Ya sị na afụ m na agwago gị na mama nnata Naija. Ọ sị ya mba na ya nọ UK. Ya sị ya what? Ọ sị na ya nọ UK na Nigeria adọrọ mma nọ n'obodo afọ. In fact na onye ọbụla mere ọsọ na every year ọ na-get worst. Ya sị ya kedu nwetago n'ọlụ? Ọ sị mba na ya ka bịasịrị abịa o. Ya wee sị ya ịbagonu skuul ka ị upgrade ya ịgbagolu wee nweta ọlụ. Ọ sị mba o na-emebe nke afọ na ya na-achọgodo ọlụ ka ama ma o nwere ọlụ nya ihe a factory ma ndị otu ya ga-enweta. In fact na ụdị ọlụ afọ ka a na-alụ na wee na-eche mara ụzọ a ga-esi na agbagolu ọlụ factory. Ịmagonu ije na company ị na-eme parking na those things. Ha wee kaligide kalịsịa. Olu echi niile ọkpọ ọnya si ya biko na ya dụ sorry maka ihe ya gwara ya mgbe o jebere obodo oyibo. N'ife a bụ the greatest mistake ya mere. N'ikpeazụ ka a mesi regret bịa. Ọ mecha apology nke afọ ga. Oluo after 2 days ọ kpọkwa ya si ya na ife a chọrọ egwu ya kịta bụ na ya chọọ ka fa chighekwa azụ together, ka fa nụba di na nwunye. Azene na ịma na inweta nwoke n'obodo a fịara arụ, then ya nwe inwetakwa nwaanyị n'obodo a fịara arụ. Na ọ bụrụ na mmadụ na-agba ma bụ olunu ka mmada na ije chọba a fresh person. Ịghọta na ya wee sị ya na enwego enyi nwoke onye ọcha. Ọ sị ya onye ọcha ka ịnọgide eje nwee enyi nwoke onye ọcha na ịmakwa na ọ ga-adọ mpụ gị, na ịmakwa na o nwere ka ọ last ya, na ịmakwa na emesi onye ọbụla ejebela onwe ya. Sị ya na ya like that like that. Ọ sị m this guy ebidokwa yọbịa anya biko ka anụ ọnya na UK ka fa na-abụ nụbakwa di na nwunye. Ya sị ya na ya chọrọ na relationship ya nọ na ya nkịta ndị ya dị very happy. Ọ sị m this guy akpọbakwa ndị befa gwaba ha sị ha yọbịa fa na-akpị ya na phone na ahịa. Ndị ihe na-ewute bụ na this guy discouraged sị anya nata Naija o. Nya wee jụ na ọ bụ na ya bụ mumu onye na-ekwu sọsọ marriage nya akala ịhapụ this career nata Naija ka di wee do happy. By now ya nwa abịabazia UK maybe ọsị anya ya na ụmụaka nọlụ. Ọ bụrụ na ya nọzite ka abịa n'ụbịa. Oluo kịta ọ bịakwa UK na-agwa ya o
wee yọbazi anya ka ọnụ bịa. Ọ sị m nne ya chọrọ agbakọ na-ayụ ya ma ndị frens ya na fana abụọ maọbụ nke nwa ya sị anyị akpazina ya na fon maka imebili relationship. Nne ya chọrọ si ka ajọ ọ bụlụ gị ị ga-ekwenụ this guy maka na ịfụ di na UK fịara arụ, maka na ịfụ nwaanyị na UK fịara arụ, maka na ịgbali ọmalụ gị ị ga-ekwenụ ya after all this story. Anyway, ịgwakwa gị eziokwu o Naija can teach you a lesson you will never forget in your life. Ịgwakwa gị eziokwu mana ya nwee discourage gị eje na gị nata ka unu nọzialụ, which means ọ mara ihe ọ na-ekwu, or maybe na ọ dị jealous, or na ọ na-ewe iwe na-egwarị like I don't understand ife bụ reason o ji wee sị gị gị nataba ka abịa n'ụba gị. Nke a bụ nnọọ ọnụ bụlụ ogili asọ wee mesie dekwela ogili mee gịnị dee niile. Oh yes, adịga osem na kịta ya na-alụ ọlụ na-eme ọfụma, na kịta nọọ ụmụ ọlụ from hand to mouth ka ọ na-alụ. Ọ bịazịa ka ọ nọlụ ka feed bie ya feed gidezie nya ọnụbazi anya obele oge kịta otibeli ọda ndị Naija njikwa wee bụlụ nwoke njikwa wee bụlụ nna mgbe o ji wee sị anya hapụ ọra ka UK na taba maka na ya bụ nwoke that he can do more. Hey, ike gwụlụ. Decision is yours. Ihe a niile bụ gị nwa ka o mee, gị nwa feel the pains, gị nwa mal emotions, whatever it is you pass through because of your traveling and other things. And when you guys was in relationship, you know him better. So if you can, then if you cannot, manụ na-eji na ife nkwu wee judge ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.